n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Udo dịrị unu. Good afternoon all. Unu abọọla chi? Good. Na Mass anyị agbakọọla ọnụ dịka ndị na-asụ asụsụ Igbo were kelee Chineke n'ịdị mma ya n'ihe ọma ya niile n'ebe anyị nọ, n'ebe ezinụlọ anyị nọ, ma ndị nọ ebe a ma ndị nọ n'ụlọ Naịjirịa. Anyị kwa Mass na-ekpe ekpere ka ọ dịrịkwa Naịjirịa mma, n'ihi na ya dịrị anyị mma ebe a, dịrị anyị mma n'ụlọ, then everything is complete. Na the Mass n'ụzọ pụrụ iche eji m ihe ekele Chineke maka tata exactly 40 years ago ka m chiri Fada. So ndị mụ na ha chiri ha sendgoro m pictures na Ebuyo, how they try to celebrate it among our people and parishes for schools. One was in my parish now, at least for this very occasion. You are the reason why I celebrate this openly. If not, I would have private Mass. But I hear ihe Chineke ekele. Ọ dịghị easy, 40 years, and there's no way to say it than to say, God, thank you, because when they shichara anyị ha nwụọ the next day, they just died the next day, accident. When I do not require 20, when I'm 40, without my merit. I'm ekele Chineke, na-ekelekwe brother. Most of your priests here, one day m na ha oge m na-akụzi na seminary, they passed through me and I passed through them. I know all of them, especially ndị na-emetiri kamgbe m bịara na this parish. Na-ekele Chineke ka ọ gọzie unu niile. Tata na-agwazi anyị about the Good Shepherd. We are all challenged. Sị ka anyị ghọọ ndị ezigbo onye nche atụrụ, ma na ezinụlọ, ma na nzukọ, ma n'obodo. Even ebe anyị hapụrụ n'ụlọ anyị bi ebe a, anyị hụkwa ndị achọkwara ka anyị ghọọ ezigbo onye nche atụrụ. Dịka Jesu jiri sị ya, ma anyị na-emezi nke ọma dịka ndị ụkọchukwu, ya ga-eji aka ya bịa chịwa atụrụ ya ụzọ ọ ga-esi masị ya. Biko ka anyị kpere na ndị ụkọchukwu anyị ekpere ka Jesu ghara ịnapụ anyị ọrụ a because of negligence or because of pride or because of whatever, kama ka ọ sọpọtụ anyị arụ ọrụ a n'ahụ ya site n'ime ya. Ndị anyị na-ekwuru okwu Chukwu na ndị na-ege anyị ntị esi otu anwa nweta nzọpụta n'ọnwa anyị kwa. Jesu mere anyị ebere. Ọ nkwa ihe ndị ọzọ anyị bụ n'obi na-ayọ Mass ka anyị yọọ Chineke ka o were ọnọdụ n'ime anyị, were mee ka anyị ghọọ ndị ezigbo ndị onye nche atụrụ, lekọta ụmụ anyị, lekọta di anyị, lekọta nwunye anyị, lekọta ebe anyị na-arụ ọrụ,
ka anyị na-enwe aṅụrị oge niile. Ya wee iji kwadozi onwe anyị nke ọma ndị m hụrụ n'anya maka nnukwu emme nke a dị oke ọnụ n'ụzọ ọbụla anyị si mejọ ọnụ ya bụ Chineke ka anyị yọọ ya mgbaghara. Ekwupụta ngwa Chineke dị ike niile na unu ụmụnne emere nke ukwuu site n'echiche na okwu na omume na sị na ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme si na mmehie m nke kasị ukwuu ya ka m ji ayọ Maria dị ngọzi Virgin of na ndị mama na ndị nsọ niile na unu ụmụnne m unu ọbụla m osebụrụ ụwa chikwanye ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị ga duru anyị na ndụ ebebe.
nwe anyị, biko mere anyị bụ ndị nke si n'ụlọ gị ebere, were obiọma gị ma ọ bara anyị onyinye nke amara gị. Meenụ ka anyị na-eji okwukwe, nchekwube na ịhụnanya na-ekpo ọkụ na-efe gị mgbe niile. Anyị were kwụsị ike ịtụ anya ọbịbịa gị site n'idebe iwu gị. Ihe ndị a ka anyị na-arịọ site na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na Chineke n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwe anyị kwuru sị, ahụhụ dịrị ndị nche atụrụ ahụ na-edufu igwe atụrụ m, na-achụsa ha n'ọgbọ atụrụ. N'ihi ya, lee ihe onye nwe anyị Chineke nke Izrel jiri kwude ndị nche atụrụ ahụ na-echekwaba ha, ndị nke m bụ Izrel. Unu achụsala igwe atụrụ m, unu achụfuola ụmụ atụrụ m, unu elekwaghị ha anya nke ọma. Ma aga m eji aka m taa unu ahụhụ maka agwa ọjọọ unu. Aga m esi n'ala niile m tụsarịrị ha, ji aka m kpọkọtawa igwe atụrụ m fọrọnụ, bịakwa kpọghachi ha azụ n'ebe ha na-akpa nri. Ebe ahụ ka ha ga-anọ amụba mmaji kwuru mmaji. Aga m eji aka m họtara ha ndị nche atụrụ ga-akpachapụrụ ha anya, ga-egwu n'ime ajijiji, gharakwa ịdị ọzọ n'ebe ha nọ. O nweghịkwa nke ọbụla n'ime ha ga-efu efu. Ọ bụ onye nwe anyị na-ekwu ihe. Onye nwe anyị kwuru sị, lee anya, oge na-abịa mgbe m ga-eme ka ome osisi ezi omume pulitere David dịka eze. Ọ ga-eji ezigbo uche achịkwaba ndị nke m. Ọ ga-akwụba aka ọtọ mee ihe ziri ezi n'ala ahụ. N'oge ya, aga m azọpụta Juda, Izrel ebirikwa n'udo. Lee aha ha ga-akpọ ya, Onye nwe anyị na ezi omume anyị. Okwu nke ose bụ ụwa. Di nwenụ m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'agịga mmiri ka m zuru ike, bịakwa na-agba m ume ka m kute ume ndụ. Onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ.
ọ na-eduzi m n'ụzọ ziri ezi n'ihi aha ya. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m, n'ihi na eji mkpara na ngụ gị nọrọ m n'akụkụ iji gbaa m ume. Inwenụ m bụ onye nche, o nwekwa ihe m ga-achọ. Iji aka gị kwadoro m nri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejula n'ọnụ. Inwenụ m bụ onye nche, o nwekwa ihe m ga-achọ. Sọ ịdị mma na obiọma gị ga na-eso m n'ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Onyenwe anyị ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Ma ugbu a, n'ime Kristi Yesu, unu ndị nọbụ n'ebe dị anya na mgbe gara aga ka Chineke wetara nso n'ime ọnwụ Kristi. N'ihi na Kristi na ọnwụ ya wetara anyị udo site n'ime ka ndị Juu na ndị mba ọzọ bụrụ otu ndị n'ọnwụ ya. O jiri ahụ ya kwada mgbidi nke nkewa ahụ, nke na-akpa oke na-eweta iro n'etiti ndị Juu na ndị mba ọzọ. O jiri ahụ ya kagbuo iwu ndị Juu niile, bịakwa mee ka omenala n'ụkpụrụ ha ghara ịdị ire, iji were anyị bụ mmadụ abụọ mepụta otu mmadụ ọhụrụ. N'ime onwe ya, o mere ka udo dị site n'ikpezi ihe dị n'agbata anyị abụọ na Chineke n'ime otu ahụ, bịakwa site n'obe ya gboo iro ahụ dị n'etiti ndị Juu na ndị mba ọzọ. Kristi bịara zisara unu bụ ndị bi n'ebe dị anya na unu bụ ndị nọ nso ozi ọma nke udo. Ọ bụ site na Kristi ka anyị ji wee nwee ike isite n'otu mmụọ nsọ ahụ rute n'ihu Chukwu Nna. Okwu nke osebụlụ ụwa. Ekene dịrị Chukwu. Onyenwe anyị kwuru sị, atụrụ m na-ege ntị n'olu m, ama m ha, ha na-esokwa m. Onyenwe anyị nọnyelu ụlọ.
nke a si n'ozi ọma dị nsọ nke Maki dere. Ụmụazụ Jesu lọghachiri wee kọrọ ya ihe niile ha mere na ihe niile ha kụziri. O wee sị ha, bịanụ n'ebe dara jụụ unu zụrụtụ ike. O kwuru nke a n'ihi na ndị mmadụ na-abịa n'igwe n'igwe na-alakwa, nke mere na ha enweghị ohere ọbụla iri ihe. Naanị Jesu na ụmụazụ ya were ụgbọ mmiri wee gaba n'ebe dara jụụ. Ndị mmadụ hụrụ mgbe ha na-apụ, ụfọdụ matara ebe ha na-eje. Ndị isi n'obodo dum gbara ebe ahụ gburugburu jiri ọsọ na ije buru ha ụzọ rute ebe ha na-aga. Mgbe Jesu pụtara n'ụgbọ, ọ hụrụ nnukwu igwe mmadụ wee mere ha ebere, maka na ha ghasara ka atụrụ na-enweghị onye nche. O wee malite ịkụziri ha ọtụtụ ihe. Oziọma nke Osebụwa. Amen. Amen. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. N'ụwa ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Onye Chineke na-echere m echiche. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Chineke na-echere m echiche. Nyenụ ya, nyenụ ya, nyenụ ya, nyenụ ya. Nwanne m nyenụ ya, nwanne m nyenụ ya. Ndị nne nyenụ ya, ndị nna nyenụ ya. Ụmụaka nyenụ ya, onye ọbụla nyenụ ya ekele ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Amen. Amen. Chineke na-echere anyị echiche ọma mgbe niile. Ndụ anyị dịbụ onyinye, dịka fada si kwu na mbido Mass. Enwe fada, ọ unu cheta fada ndị jelu mgbe Sista Mary Margaret melụ mmemme ihe mamia. Ndị niile jelie ga-afụ fada parish priest ya. Yeah, I think you were there too. Yes. Ọ na-akpụrụ ụla, etetazi ụla, ọ bụ na nke a agago. Mana ọ na-abịa ikunye ime gịnị? Ịgba ụkwụ n'ala. Ọ dị ka ụkwụ ahụ ọ bụ nke gị? Ọ dị ka anya ahụ imepere ọ bụ nke gị? Ọ dị ka okwu anyị na-ekwu tata ọ bụ nke gị? Okwu onyinye ka Chineke na-enye mụ na gị.
ndị Chineke mere mma bịa kene ya. Ebe aka mma akwụsị nke a. Onye Chineke melụ mma ya na-ekene ya mgbe niile. Na anyị na-ekene Chineke n'isi fada anyị, Fada Jiwike. Ochie dike ka ọ bụ. Ịma nke ha na-asị asị na ichoku nọ n'ụlọ mana ogbenye na-eme gịnị? Na-azụ n'ahịa ndị Igbo. Ichoku nọ n'ụlọ mana a na-elu ogbenye n'ahịa. Before m na-abịa senior seminary, Father Apugo, he was still a pretty young priest then. O move go to either obodo Igbo or wherever. Mana by the time I na-abịa, I think 2 years before m bịa, afọ aka na-ede. Aka na-ekwu baka ya. Nyanwa, then eventually Father Mozie, yeah, that he worked with, who were also the dean. So I'm very grateful to God that you are alive to celebrate your 40th anniversary. Thank God for you. Tata na ọmalịcha nkụzi Chineke na-akụzili mụ na gị. Ịma na mgbe ụfọdụ Chineke na-egosibe anyị, ọbịa ogosi anyị nke a, ogosi anyị nke a. Ọ sị anyị sizie n'ihe o gosiri gị welu nke ị chọrọ. Tata o gosiri anyị good shepherd, o gosikwa anyị bad shepherd. Ọ sị kedụzi nke ị chọrọ? Ị chọrọ ịbụ good ka ị chọrọ ịbụ gịnị? Bad. Ofu nnukwu ihe Chineke mechalụ mụ na gị n'ụwa anụwa bụ na o nyere anyị choice. And not choice ahụ bụ ihe na-determine ihe niile anyị na-eme. Because you have right to choose. Either na iwelu nke dị mma ma ọ bụ n'ime gịnị na iwelu nke ọjọọ. And every choice we make in this world has a consequence. Am I right? Ihe ọ bụla anyị choose nwere consequence. Is either you choose good or you choose bad. O wee gosi anyị shepherd ndị gelu ihe ọgụgụ dị nke last Sunday or last 2 Sunday. That was me exactly. About Amos. Egosi anyị ndị nchụaja. Ndị nchụaja wee na-erisi uru na-enwela aṅụrị. Why? Because the king achọrọ ịnụ ọnụ Chineke. Ya bụ ndị nchụaja Amazaya, who was the chief priest at the time, nọrọ na nnukwu oche. Ihe ọ na-eme bụ ọpụta ọfụ eze ọsịa, eze ga-adị ndụ megene ruo mgbe ebighị ebi. Asị eze asị ya nwa birikwo. Ọsịa eze na Chineke si na nne ya ma gwụnata n'efere gị. Ọsịa na-etu aka ọ dị. Ọsịa eze ya, he became a sycophant to the king without telling the king the truth. Maka na ihe na-emebi mana o kwere ekwu. Chineke na-ekata ihe na-emebi na-emekata ihe na-emebi wee sị mba ya ma agbachikwa nkịtị. O wee zipụ onye amụma na-akpọ gịnị? Amos. Si jee ka igwe eze nke bụ eziokwu. Amos abụrụ onye nchụaja. Amos is just a shepherd. Mana Chineke na-ekatala ebe ọ na-achị atụrụ wee sị na nwoke a bụ a good shepherd ka m welie ka o jezie ozi nchọrọ. Amos esoro na ndị amụma. Ọnya ka m na-ekwu mgbe niile, the Holy Spirit dwells where it wills. Ebe ọ bụ na mmụọ Chineke chọrọ ịnọ ka o nwere ike ka ọ ga-anọ. Etu ịnọ, the power of God is in you. You have enormous power of God because the Spirit can use you at any time and can use you for good at any time. Ọgbọla Amos ya, jee ka ịgwa ha, ozugbo Amos na-abata ka ya kwuo okwu Chukwu. Amazaya sị ya, Amos na-eke ede agụụ dị gị n'arụ, anyị na-eriju afọ ebe a, ịbịa ka ibutela anyị ọgba aghara. Amos si ebe a pụọ, anyị achọrọ gị, achọrọ m ka ọ dị etu anyị si ekwu ya. Amos si ya, biko Amazaya, ejiri m aka mkpọta onwe m. It is God who chose me. I don't belong to the family of priests. I don't belong to the family of prophets. I am only a shepherd. Mana Chineke sị m, today I will make you my mouthpiece. Are you a good shepherd? Are you a good shepherd?
unu na-anya tata unu afụ na amụma a na-ebuzi ebe niile ma gịnị ka nkụ. And again, people na-fall gullible maka na onye unye na-agba ọkụ na-eme gịnị họrọ achụ oke. So onye unye nwụrụ ọkụ ome gịnị ọ bụbagoro ihe nọdụ na ọ bụrụ oke na-agbara n'ụlọ ka ọ ga na-achụ. Anọnya na-eme ndị be anyị, ana mgbe ụfọdụ ịfụ na ada eji anya ọma were eme gịnị eji ụka white. Ịbụrụ onye yi akwa white na-akụ egwu ọ na-agba etu a ya na onye ala bụ nwanne, ana onye na-agba egwu ndị ala ejiri anya ọma agbụ dị egwu ahụ. Ịnọkọtasị gị afọ nwere ndị mfụrụ ma na WhatsApp ka m fụrụ ha ji ịtarị. Onye ọbụla kwesịrị inyere m aka omenyere m aka dị sie ịtarị. Mmadụ m na afụrụ datị na mmadụ mgbe for how crazy life has become. Mmadụ were ịtarị ndị kwesịrị inyere m aka dị sie ọ bụrụ ime nyere m aka ịtarị a na-apịa ịtarị n'ikuku. And somebody welu microphone na-akwa ha ngwa na-apịa ọsịa onye ọbụla ga-anọchi ihe ọma ga-emelu ndị sie ịtarị, onye ọ naghị eme nke a ịtarị, a na-apịa ndị mmadụ. Ụmụ agadi nwaanyị onye efuru ojiri nnukwu na-apịa ikuku. Emechasa ha tụọ ụtụ onye si hapụ ịtarị a ha tụcha ụtụ o were ego megịnị nyanwa adị were ịtarị nke pịawa ọ ka ewere ịtarị nke so na-apịa mana ọ da-apịa otu nke bụ emechazie ụnụ atụtazie otie na akpa ụnụ a na-apịa ịtarị. Because people are becoming gullible. Ndị mmadụ na-atap into their vulnerability. I remember, ekwugo m ihe a before, mmemme ka m ọsịsọ aka enwe wedding by 3. I remember mgbe m chisiri father ọfụ, my mom was a very staunch Catholic. Yeah, Catholicism nke is undiluted. Mana for some reasons, on one of the occasions, I think she became sick. O jesugo n'ọgwụ before dịcha mma. But afterwards, she became sick. Imana, the worst thing nwere ike ime gị bụ ọkwa ịbụ ndị a na-eje ụka bakịada niile. Gịnị adịra mma ijiji fefe n'isi gị. Ọgwa na ha abịakwa, gị chọba ha na ha abịa. Ijiji can never be normal. Ibulu ndị ijiji na-eli, gịnị ka ijiji ya eme? Ijiji ga-esogharị gị. Mana for these people, ijiji gafee problem. Mosquito tara gị chọbịa na ọ tana gị na ọ ga-abụ ndị amụsụ bịa. For some reasons, she had a friend who thinks like that. Nwa ya convince ya na kịta ụmụ gị niile na-etocha na ndị na ha abịa na ka ha bịa gbuo gị na ka ha gbuo gị ka i were hapụ ilizi ihe ụmụ gị. Ime nwe ebe ọ ga-abịa ekwukata etu a Trump na-eme make America great again, make America great again, make America great again. Emekata make America great again. Onye ọbụla echebezi etu America si adị great even when there is no greatness. Ekwukata ihe a nwaanyị a sị na ihe a ga-abụkwa n'eziokwu. Enyi nwaanyị kpọrọ ya waga na one building nwanụ brother na-ekpe ekpere n'okpuru 3-story building. Chineke mee ebele. That day I called my mom on the phone for a different thing. Now there's a noise na moto. Na si ebe ka ọ na-ejezi. Ọ sị m na-enwelo somewhere n'Ọnịcha. Ọ na-eje ka oje na ka oje nwelo onye asị ya na-ekpe ekpere. Nsị akpe le gị. Nza kelebe rosary gị dị. Ọ sị m na ya ịmago na ya dị ọzọ sọ ihe nke a na nsị a nwaanyị nke erikwa na ha go nsị akedebe dị ha ọ sị m nọ na afego ọkpọ street ọ bụ mba moto m ọsọ because if I don't get her out ọ na-ede anyị ma na-enwe ka ụbụrụ mmadụ adị mgbapụ ọsọ chebe ebe ahụ mgbọ ya na fon nsị amụmị nsị abịa na anọ n'ilo ọpụta
Nsị gị nke isi na-eme ebe a? Otu m na ihe nke a karịgo na ya ghọtarozi mago onwezi ihe na-aghọta maka ọ bịara gị n'isi onwezi ihe na-aghọta. Nsị a ngwa chelu, nsị ache ka m gwa gị ihe nwoke a ga-agwa gị, ana ngwacha gị n'ihe a ngwa kịta ka ọ ga-agwa gị, ana ihe me na mmadụ agwa gị ya bụ na akụziriola ya etu esi agha aghụghọ, na ihe akụzirila bụ etu esi agwa mmadụ eziokwu, mana na onye a ga-akọlụ gị ihe. Nsị a nọmba 1 na ọ ga-ịkọchara ihe ọbụla ị ga-akọ na the first na ọ ga-agwa gị na mmadụ mere gị ha, maka ọ bụrụ na ọ gwara gị na mmadụ mere gị ya ọ meri nri, maka ọ na mmadụ emerọ gị ya there cannot be food, because ọ bụrụ na mmadụ emerọ gị ya ọ ma abịa ọlụ ezinụlọ, ana ọ bụrụ na ọ bịara ọlụ ezinụlọ ọ ma agbọpụta ijiji, ana ọ bụrụ na ọ gbọpụtara ijiji dị na enwe ihe ọ ga-eri, so na mmadụ mere. Nọmba 2 bụ na ọ ga-abịa ọlụ ezinụlọ ka ha gbọpụta ya na by time ekpechara ekpere. And nọmba 3 bụ na ọ bịa ọlụ ezinụlọ ahụ ha nwere ike je plant ofu ihe n'isi be gị, agbagidezi gbagide ofu na-eje ebe ahụ gbọpụta ya, ọ gbọpụtara ya o gosi gị mgbe anọ gosiri gị ya no more egorogo gị. Nke a gago ihe ọsọ mmadụ na-akọzi n'ụwa onwe ihe na-anụ. Ngwesịa nọmba 3 4 bụ na ọ ga-ajụ gị ebe ụmụ gị niile nọ ka o wee ma ma enwee nke na-alachapịa m, maka the more ị nwere ndị na-eriju afọ the more price gị na-agbago. Then nke 5 bụ na onye ozizi efu na fada nọ be gị na ọ ga-agwa gị na fada ga-abụ baria, mana gị jee convince ya na my mom banye nnọkwa ebe a cheri o ege na ebe ọ na-agba ọkụ ọhara chu oke nhapụgodo ụlọ ụka sị ka maka ịzọpụtara ya tata ịtọkịrị nchele o jebe 1 hour anọ na moto na-echi, 2 hours anọ na moto na-echi, oluo tọn o jecha pụta ọmụba amụ. Nzi gị na-atụ ya ọ sị m nọ ihe niile na m kwuru kịta ka nwoke a kwuru. Nsị oke ọkwa maka na ya adụ aghụghọ na aghụghọ. Nsị ngwa baịkwazie moto ka anyị naba. Ọ baị moto mbuli ejebe ụlọ ọgwụ, nwe specialist mbuli ejebe. Nsị a na ama m ihe na-eme gị bịa ka anyị ji ụlọ ọgwụ. Anyị jebe ụlọ ọgwụ, anyị ejechi ụlọ ọgwụ, ihe na-eme eme gịnị na ngozi elie mmanụ nsọ, si ya tinye mmanụ nsọ a n'ọnụ gị when you're praying and let's go to the hospital. I just ụlọ ọgwụ te ekpele na ihe eji agwọ ya ọya na. But they tap on people's ignorance. We na-anyụ ha anya wee luo tata. Anọ anya mere ibie n'obodo kịta ije na WhatsApp ifo that the church is being attacked. Gịnị ka eji attack church? Because that these people are damaging the name of God. Kịta Brozi Thus says before Okwuchukwu ige about the message of a prophet. A prophet chọọ ikwu okwu ihe ọ ga-ekwu bụ Thus says the Lord. Na Chineke ekwugo. Mana kịta Chineke adịghị ekwuzi. Ọ mmadụ na-ekwu. Which is a problem. Onye ka eji gosi anyị n'ozi ọma a good shepherd. Etu ụmụazụ si je lụọ ọlụ, etu Chineke dị nwa na Jesu Kristi si wezi ha, ha lụcha ọlụ bata ọsị ha come and rest. Ka ha na-ezu ike, ha na-achọkwa Jesu. Jesu na-eme gịnị? Na-akụziri ha. Were obi ndidi, obi umeala, obi ịfụnanya wee na-agbaziri ha. Ụmụnne m na Kristi, go for the good shepherd. Don't go for the wolves. Pray for spirit of discernment. The devil is prowling round like a roaring lion, seeking for someone to devour. The Bible said, stand up to the devil, strong in faith. Amen. Ekwem n'otu Chineke.
nzukọ nsọ Katọlik na apọstọlị na-ekwutere otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Ndị m hụrụ n'anya, n'ekpere nke ndị ukwe unu, ka anyị yọọ na anyị were hụrụ ọma kelee ma yọọ Chineke ka o mee ka anyị bụrụ ndị ezigbo onye nche atụrụ na ezinụlọ anyị n'ofu n'ofu, n'ebe ụmụ anyị nọ, n'ebe nwunye anyị nọ, n'ebe ndị di anyị nọ, nakwa ebe anyị na-arụ ọrụ. Chineke ji ike niile, anyị na-ekele gị n'ọgbakọ ụmụnne a. Biko mee ka gracia gị bara anyị ụba, ka ihe ọbụla anyị jiri obi anyị rịọ gị tata, ọ bụrụ nke anyị na-arịọ gị mana ịma na ọ dị anyị oke mkpa, mee ka imejupụtara anyị ya site na Kristi Onyenwe anyị.
jamna kunna chobrega sot kunna jikene ni narano. Amen. Chineke anyị idole so otu aja zuru oke asọ were ya dochie anya ọtụtụ aja nke agba ochie. Biko nara aja nke ndị nke ezinụlọ gị ji obi ọcha na-ebutere gị. Gozie ya dịka esiri gozie aja Ebel. Dokwa ya asọ, meekwa ka onyinye anyị onye ọbụla n'ime anyị na-ebute maka otito nke ebube eze gị wetara mmadụ niile nzọpụta site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Nzọpụta ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile ọ na-adị nsọ. Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa sikwa na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Onye bịara tupu edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru onye maka unu.
otu akwụkwa ka o si mee mgbe erichara ya anyasị. O buru iko nsọ, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ unu niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imere ime mmadụ ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ ya, ọnwụ gị, ọnwụ nke nwa gị, anyị hụnyere gị acha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere na ndị tosiri ịbụrụ na ego na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-akpọkọba ọnụ site na mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị na ndị mere uche gị wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Through him, with him, in him, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours, Almighty Father, forever and ever. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o osebụrụ na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta ya na njọ oge niile. Anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na ndị anyị ga-akama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ọsọ ebula ụwa dịrị unu mgbe niile. Amen.
Jesu Kristo onye kpochapụrụ njọ nke ụwa ha dị ngọzi bụ ndị abụrụ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristo chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Amen. With my Savior ever near to guide me, I am safe, whatever may betide me. In thy hollow, he will ever guide me. In thy hollow of his hand, in thy hollow of his hand, in thy hollow of his hand, I am safe, whatever may betide me. In the hollow of his hand, in the hollow of his hand, in the hollow of his hand, I am safe, whatever may betide me. In the hollow of his hand, in his arms of love he does enfold me. What a peace his voice divine has told me. I am safe, for God himself does hold me. In the hollow of his hands, in the hollow of his hands, in the hollow of his hands, I am safe, whatever may betide me. In the hollow of his hand, in the hollow of his hand, in the hollow of his hand, I am safe, whatever may betide me. In the hollow of his hands. O sacrament, most holy.
kwere na m, ọ bụrụgodu na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Onye dị ndụ kwere na m, agaghị anwụ ebighị ebi. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, were ebere nọnyere anyị bụ ndị nke gị, iwelere ihe omimi nke eluigwe zụọ anyị. Biko nụ, nye anyị amara nke ga-enyere anyị aka ịhapụ ochie ụzọ nke anyị ga wee biwezie ndụ ọhụrụ. Ihe ndị a ka anyị na-ayọkwanụ site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu, second collection. Chineke nna mere m eze Jizọs, mama dịrị ya. Mama dịrị ya. Parish announcement. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $22,152. As of now, we have $18,676 in pledges. Thank you for your support. We still need $3,479 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. We still have a few beautiful flower circles available for dedication this summer. With a minimum donation of $30, you can honor a loved one or give thanksgiving to God for a special blessing. Reserve yours today by filling out the form in the bulletin. Let's help complete the beautification of our church lawn. Religious education registration begins in September. If you wish to register your child before then, you can do so at the rectory office, Monday through Thursday from 9 a.m. to 3:30 p.m. Please note that the rectory will be closed on Fridays during July and August. Please be sure to read Father's letter in the bulletin. Otodri Jesu. Because our picnic, dịka anyị mere agree during our last meeting, gawo on the 10th of August. Because I know we started the pledges for it. Olga continue on the platform. So please be kind enough to pledge something and redeem it before then. Father Hyacinth. I know Naima Father Hyacinth, right? And when you're not here, please
his anniversary is coming up, that is Silver Jubilee. Biko, anyị ga-agba mbọ to do the best we can to honor him during that anniversary. In due time, anyị ga-ama enwe ka anyị ga-esi help us because you know he's part of us here also. Ma ka anyị ga-esi help to make sure that everything that goes in that anniversary gaga ọfụma. Our next general meeting go on second Sunday of September. Second Sunday of September. Our next general meeting go on September 8th. Because as I posted this morning, one of us lose his elder brother, Chief Anthony Wakwe. So he's still mourning. Please reach out to him. Reach out to him to commiserate with them. Any birthdays? Any birthdays? Okay. Any anniversaries? And for father's anniversary, 40-year anniversary, we're going to say 3 happy cheers. Hip, hip, hip. Hip, hip, hip. Hip, hip, hip. Happy anniversaries to you. Will anybody worship with us for the first time today? Any first time worshiper? No. Otodri Jesu. Oh, okay. All right. The choir. In the name of the Lord, you are welcome in the name of the Lord. Why ABC Onyewu, please, briefly. Onyewu and ABC. Ahombo Mary Ellen Ofoma. Esi Imo State where Nigeria in Imo State. Or Imo State in Nigeria, please. Okay. Either or south.
ọ bụ onye isi ekene si n'Idatọ South. Ndewo. No. And to help more, ọ bụ nwanne Immaculata Ngwangwa na Fada Nazaros Ngwangwa. Otodiri Jesu. Biko agbasala, please quietly leave the church. Enwere wedding that is going to start by 3 o'clock and people are waiting for us outside. Biko, onye na-apụ, conduct yourself very, very well, please. Otodiri Jesu. Eji m ohere a na-ekele anyị niile maka ekpere unu ụbọchị taata n'ime ọga afọ abụọ nke nyiri si ụkọchukwu na jamasị m kamgbe m matara n'ụlọ from the family mụ na ha nọ. You will be remembered in my masses and God will continue to bless you through Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu.